ikoROtv Network. Izọgụ na ihe mere onye otu nwa nụrụ onye wee kpọọ n'aha nna ya. Ịma na zuzugbe nụrụ na awụ n'oke osisi nọ na ikoROtv ka anyị nọ n'ụbọchị tata. Igbo niile asị m biko nụ onye ọwụ na-agbakọtawakwanụ na nke awụkwanụ nke anyị na nke awụkwanụ nke ndị Igbo niile nọ n'obibe azụ ike Nwankwo Okoye emesuo ka anyị na-eme iri ganga n'obese PERICOMA Okoye onye akọrọ ya je kọrọ ibie maka na edekụtụrụ ọkwa edekụtụrụ anyị nga na o nwere onye ọya akpọ ka o jee na ụkpọ na ya ọza ha onye na-enweghị onye ọya akpọ ka o jee kpọwa osisi bi n'ọhịa ha akpọọna m ndị ichie wee kpọọ ihe dị ndị ichie n'ime ekutukwana m ndewu nna na anyị nọ n'ikoROtv wụnụ nke anyị asị m ya gazikwenụ n'ala n'ọhụụ. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma ekenekwa m onye ikwu wee kene onye nta wee na-asị nke onye chiri ya zelu. Gị bụ onye ọma na-ekiri masị m ka ife dịka Igbo akọkwana gị maka na Igbo amaka. Onye unu na-anụ onu ya maọbụ onye unu na-afụ n'iru ife onyonyo bụ Nnaemeka Ilelu na Chi mana ejikwere iwe akụ wee mara m ekenekwa m unu. Ebe anyị nọ n'ụbọchị tata anyị nwabụ ndị ikoROtv Network, anyị nọ na arọ ndị Izuọgụ maka emume IKEJI. Ịma na obodo ọbụla nwere emume eji wee mara afa. Eji IKEJI wee mara ndị arọ ndị Izuọgụ n'Imo steeti. O nwere na ebe anyị nọ n'ụbọchị tata na nke nnukwu odegwu bụ ezigbo nwafọ Igbo bụ onye omenala Igbo na-amasị. Anyị si ka anyị bịa nọrọ ya n'ụbọchị tata wee matakwana maka na ndị Igbo si na-akọwalụ egeluo ka anyị mara ife IKEJI na-akọwa. Ekenekwa m unu mana tupu anyị na-aga n'iru biko kabarụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi. Anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nọkwa na Instagram, nọkwozie na Twitter. Kabarụ ka ị na-esonye anyị nọ na ikoROtv Network ka ị ga na-amụta ife dị iche iche banyere omenala Igbo na ọdịnala Igbo. Ekenekwa m unu. Nnukwu odegwu anyị na-ekene gị. Daalụ. Ọ ga-adị mma na ka ịgwa ndị Igbo onye Igbo. Daalụ. Nke wee eziokwu nke Chukwu dịka m si wee gwa unu na aha m Ugochukwu Nnaebuka Azụike Nwankwo Okoye emesuo ejezuo nke m akọna m nke eji EBUBE Izọgụ na ihe mere onye wee mara. Otu nwa nụrụ onye kpọọ aha nna ya ebube ka ebube na ndị Izọgụ na ihe mere onye diọkpara St. PERICOMA Okoye. Ndewo. Ije ha na ihe dịka Arọchukwu mgbe eji eri ji ọhụrụ ka eji were eme IKEJI na Arọchukwu wee be nna anyị ha si wee migrate wee be ebe a bịa setọlụwa emekọtagbo mmiri ndị mmadụ na-asị ngị mmemme ejighị pụta ọgbọ nna m ebe eme IKEJI. Nna m mgbe ọ nọ ya ejighị na mma ejighị ụda na ihe ndị a were eme mmọnwụ ihe a nọ mgbe ahụ ike ọgwụgwụ aka na nke onye gwọtara mana ka o ruru m n'aka ọ gbajiri ogu gbajie m na ntị sị m na mwepụta ihe m ji wee dee ebube n'iro ụzọ ọgụ darị wezi m gị ndị ọgụ nda unu nwokwu a mana nke ahụ anyị akacha na nke ibe na ogologo ndụ arụ isi ike ga-akachara anyị n'aka. Dịka a na-eme emume IKEJI, anyị chọrọ ka ịkọwala ndị Igbo kedu ife bụ IKEJI. Ibe anyị nọ anyị ma na ọkwa mba na-achị n'onu obodo ọbụla nwere ihe eji wee mara ha. Dịka isi wee kwuwe n'isi mbido okwu gị isi na ụnọ na ndị Izuọgụ o nweghị ihe ọzọ eji wee mara Izuọgụ na ihe eme onye na-awụghị mmọnwụ na-awụghị IKEJI wụ omenala nke ndewu nna mechaa dobere anyị mana ịga n'ihu na-achị azụ maka ụmụazị na-ama ha ndị ọgbara ọhụrụ ndị nke aka mụrụ nya ha. IKEJI wụ oriri ngabiga mgbe ahụ ụmụ Chineke ụmụ Izrel nọ na mkpagbu n'obodo Ijipt. Ọnwụ na ịgaga gụọ ya wa akwụkwọ nsọ mma ha ejekwa otu were gị maka ndị ha adịkpọwa mpekene ahụ ọdụzie ka abagom na ihe ụka mana eziokwu dị n'ime ewu mgbe ahụ ọ gbajuru dọrọ Fero na-akpagbu ụmụ nke Chineke kpagbukata ha a ga-aha ahụ esi akpọgbukwa ụmụ Chukwu na ana nke aha anyị nọ. Edu Moses si anyị eji ezọpụta ụmụ Chukwu. Moses jekwu Fero si anyị nekwe ihe Chukwu okike abịa makwuru. Fero si onye ka ọwụ na gịnị m nyere ikike ọ ga-eji wee bịa gwa ya ụdịka okwu a. Ihe nrụwa ama dị iche iche mere
mana ihe nrụwa ama nke anyị na-eme n'ụbọchị nke taata dịka ụmụ Chukwu ụmụ Izọgụ na ihe emewe onye na-eme ụzụ ahụ Moses jekwuru Fero wee gwa ya na ihe awụ iwu nke ikpeazụ na nke a metakwa ha anya na ụmụ Chukwu ga-enwere onwe ha. Moses wee jegwa ụmụ Israel niile sị ya na onye nzọpụta Chukwu okike abịa ma gwara ha na nwoke ọwụ na bi na ngwuru jee were okiri gbuo were ọbara ya tesa n'akụkụ unu ya mgbe ya ga-agabiga ka ya wee mara ndewu nde nke ya. Ịbịa ha na ndị Izọgụ na ihe eme onye ihe anyị mere n'ụbọchị nke taata wụ oriri ngabiga ọhịa anyị nọ n'ime ya ọhịa nwawu IKEJI ndewo. Onye nke ha awụ ụmụnna nwezu akụ ọhịa maka PERICOMA ṅụhọrọ ara nwunye ya wetara ọjị nke a ụmụnna nwezu akụ were efere nwunye ya na-ekene gị. Ajụjụ nke ọzọ wee bụrụ anyị na-anụ na IKEJI na mmemme kachasị wee buo ibu na Imo steeti, ọ bụ eziokwu? Eziokwu nke Chukwu nke eji adụ ndụ amaghị m o nwere mmemme karịrị IKEJI n'ala Igbo. O nweghị mmemme karịrị IKEJI n'obodo a na-akpọ Naijiria, mana ebe nọ na ya wụ na ana Biafra adịkwa ama ịkpọzie ihe ọzọ ọgụ nwa ma ndewo. Anyị na-ekene gị. Kedu uru dịgasị na dịka emechaa IKEJI a kedu ife ọ na-akụzi, kedu ife mmụta dị na ya? Ibe anyị nọ nke wee eziokwu na anọ m apata na abụdụ mma nkụtụkọmori aka unu ibie ị gaa na arụ unu arụ Chukwu ebe anyị si wee migrate wee bebe nọrọ ha n'ebe a ihe awa arụ ụzọ ka anyị nọ na ya. Mgbe ha ji eme IKEJI na awụwa na Septemba dị ụtọ na anyị nọ na ana mmiri mgbe ahụ ha na-eji eme na arọ Chukwu mgbe eji ewepụta ihe ubi ha nwa na-ekeji eke mgbe ahụ mana anyị nwa n'ebe a nọ na arụ ụzọ maka ihe mmiri na-eme ihe anyị nwa na-emewu ịghọghasị ji ka anyị wee bido ọrụ ubi ya bụ IKEJI ya nwawu ikeghasị ji ikeghasị ihe ka anyị wee baa n'aha ọfụrụ ihe awa aha ọhụrụ ka anyị na-achọ ịba. IKEJI wụ ihe ọ ga-awa emechaa ihe niile dị ochie adịwa ọhụrụ. Ọhụrụ na akụmakụ ịkụrụ n'ahọ gara aga emeghe eme iweta nwa mkpụrụ ịtọ ji deti n'ana ị na-ayọ Chukwu na ndị ana n'aka niile na obuo ibu mgbe ị na-ewepụta ya ọsa mbara ọkwa na ọganihu anaghị abịara gị mgbe ahụ ị were otu okiri kpọkuo ndewu nna kpọkuo ndewu ikeketara na ụjọ na-ere na ntụmaka godochekwa ha na ịyọ ha na ego iji wee ebe isi ewepụta ego iji ego nke ahụ aka niile na ọ ya awụ mmaji kwuru mmaji. IKEJI wụ ihe ọganihu ọ ihe akụ ka ọwụ ọ ihe enwenwe ka ọwụ ọ mgbe ụmụnne ji abịakwute ụmụnne ha mgbe ikwu na ibe ji abịakwute ikwu na ibe ha mgbe ọgọ na enyi ji abịakwute ọgọ na enyi ha ndewo. Oke, mgbe ị na-ekwu okwu ikwutere okwu maka arọ Chukwu o nwere ife jikọrọ ndị Izọgụ na arọ Chukwu? Onye ọwana ma nna ya ma ndị ichie Izọgụ ogbunukpa akụmanna ji wa arọ Chukwu ka o si wee nọta arọ ụzọ nke wee eziokwu nke Chukwu nke eji adụ ndụ na ana niile wee otu kama na ebe ị hụrụ onwe gị ọwụrụ be gị arọ Chukwu na ndị Izọgụ wee otu ihe ya na ndị IKEJI ndị arọ ndị Izọgụ si arọ Chukwu na ndị Izọgụ wee otu ihe na ike nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ mụ na nna m wee otu ihe ka anyị ndewo. Bịa marụ nzu nkwọ bịa marụ nzu anyị si ụtụtụ bịa tụtara anyị ihe ọma ukorobịa bịa kụbata nke ọma mgbede bịa kpụbatara na anyị ihe ọma ka o zuo oke ka ọma ụma wee sị ihe akụ ihe enwe ndụ nka ya bịa zuo nna anyị oke mara anyị ụma n'ụtụtụ na ehihie na mgbede na abalị na ekerete na owu nwoke nwaanyị si ya dịrị anyị na mma ya dụkwara ya na mma mana anyị na ndị ọna sọ ọnya ha dịrị anyị na mma Chukwu na ndị ala ebe ọ na ha chọrọ iti anyị hapụrụ ụzọ jee nọrọ ebe ahụ. O nwere okwu ị nwere ịgwa ndị Igbo dịka a na-eme emume IKEJI kedu ife ị nwere ike ịgwa ndị Igbo ma ndị na mba ofesi ma ndị na-ebe dị iche iche maka na ife anyị na-emebi ife ndị Igbo daalụ? Nke wee eziokwu nke Chukwu ọnwụ nọ mgbe a na-eji isi mmeje nwere isi onike mgbe ezi na-aga n'ukwu ụkwa ọ aga mgbe aha ka eji asị ọma nwa ya kpọrọkwa maka na ọsọ ndewu kwadoro onwe ha nke ọma ya eri oriri ngabiga mana nke wee eziokwu na nkwa agbaghara na azị ṅụghara ụwa ya gbanwe ogo gbanwe kwụkwa
ndị mmadụ na-ahụtabu IKEJI dịka ihe eji ịbịa ka ọgwụ ịbịa ma aka ịbịa mee ihe ọjọọ dị iche iche, mana nke wee eziokwu na ọdụzi ha aga aha ha. IKEJI ụzi ihe nganga inepụ ha anya hụ na ụfọdụ ụmụ okorobịa sicha obodo oyibo wee nọta kpọrọ ndị enyi ha nwaanyị ndị nwunye ha ndị ọcha wee bata ka ha bịa witness ya ihe aha a na-akpọ IKEJI. Ebe isi ha wee bịa ọkwa Enugu, ewuhụ na onye ndị Izuọgụ, ọ mmasị na-enwe na ya mere iji wee bịa. Ana ihe kacha mkpa wụ na ọhụ anyị gọrọ wụ ọbịara bụ onye abịagbunie ka ọ na-ana mkpumkpu hapụ na ya. Mbata mgbe abịa tala ọjị wee sị ụmụ akwa m na ọ gọwa ikwu atọ William Beji Ọjị Okeke ọgọ nwoke ka ịwụ a sị nkụbata bịa tala ọjị ụkọ nwanne gị Ubehid ụnụ akpọzie nna ụmụ Uju Ọjị Okeke ọ kpọzie ndị ya osu anụ omenụkwa ya na ndị ya ụnụ abata ọnụ otu otu rasịrị tara ọjị na chi ehokwenye n'ọkwa ihe kwuru ka a na-eme. Ọhụ kacha mkpa anyị gọrọ ụnụ ọkpa onye ọna ji wee bịa IKEJI nke ahụ adụ mma nke onye ga-eji wee na ya aka ya mma. Ọhụ ọzọ kachakwazi ọhụ kachazi mkpa anyị gọrọ wụ ihe ọwụ na ihe wụ mkpagbu na-akpagbu nwoke nwaanyị nke bịara IKEJI ka o nwere chakwaghara obi aṅụrị na ọ ga-enwe testimony na ndụ ya. Ihe anyị gọrọ ọhụ ya wa ọgọghọ ihe ọma. IKEJI na-ebute ọganihu na-ebute ịhụnanya. Ndewo. Na nchịkọ nwanne anyị nwoke, anyị nụrụ na tupu ndị arọ ndị Izuọgụ eme IKEJI ya nke nchịkọ ya na ezinụlọ ndị be Okoye PERICOMA n'ọfa ga-evu ụzọ wee mee IKEJI tupu wee mezie nke mgbakọ nke nchịkọ ya. Ọ bụ eziokwu? Nke wee eziokwu nke Chukwu nke eji adụ ndụ asị na ihe anaghị akọ ebe ọ na-adụ. Ịma na ijeje jụọ ajụ ndị Izuọgụ ajụọ gị nwanne PERICOMA Okoye, ejụọ PERICOMA Okoye ajụọ gị nke ndị Izuọgụ. O nwere ebe a na-akpọ Nkwọkoma wụ nkwọ ndị Ogbuoma Ndebe Uche. Ebe ahụ ka wụ ọtụtụ ụzọ akị na ụkwa so ọ ya wụ na agbụrụ gada wụ mbọsị Nkwọkoma. Nke wee eziokwu amazighị m ma ebe ahụ nsụnara m okwu. Ndewo. ikoROtv Network.